Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m, ee Imo nwanne m. Onye na-elo gị ilo ya, ọnwụ gbuo ya. Onye na-elo gị ilo, mmiri loo ya. Ọ weela Chief Imo and Happiness 2018. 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 Ebee ka ọ na-akpọtụ na Mimi's Place nke dị na beside All Seasons Hotel, Owerri. Irute ha na 4040 ọ irute ha na side 4040, gị gbagote otu a, gị hụ Mimi, gị hụ All Season, lekwe All Season, lekwe Mimi, lekwe Mimi, lekwe All Season. Ha abụọ wụ otu nne. Gị bata ebe ahụ n'abalị, gị gara gbuo ihe niile ị ga-aga during the day time. Ya bụ gị gara gbuo marriage, gara gbuo ịgba nkwụ, gara gbuo ịgba ngwọ, gara gbuo ịgba kaikai, gara gbuo ịgba anwụ ọhụrụ. Thank you. Unu beri ya gbuo, gara gbuo gburu n'ohu dayo ọma ihe dịka ebe 6 welitewe aka gị kpụrọ family gị, kpụrọ family gị, unu megide ụmụ wee gaa na Mimi ka mishila lota onwe ọnụ adị. Onye nwere high BP buru ya bịawa, ị nwere low BP buru ya bịawa, gị nwekwa na middle BP buru ya bịawa, gị nwee gburugburu BP buru ya bịawa. Ihe anyị wụwụ best therapy, ọkwa therapy for BP. BP. Two of us. Therapists. Ihe anyị abụọ wụ therapists. Ya mmadụ na-abụ therapists, otu onye therapy therapy. Therapy. Ehe, mmadụ na-abụ. Thank you. Anyị wụ nomenclature, ihe anyị wụ grammarians, ndị onye ọsụsụ. Anyị nọ n'ime grammar. A na-asa anyị asị. So biko, n'abalị ahụ echefutara, this is Imo's show. Nwere onye ọzọ mụ na ya na-abụ nwe. This is Chief Imo and Maggie's show. Just n'abalị ahụ ga-abịa, African China will be there. So many other comedians. Okenze, Okenze is also coming. Nwa mkpọdọ Owe ọ na-adịkwa nga ahụ n'abalị ahụ. Gị sorokwa ka eme na ihe obi ụtọ. Bịawa buru mkpa gị bịawa. Ma a ga-esi gị buru mkpa gị bịawa. Imo si gị buru mkpa gị bịawa, ma emi si gị buru mkpa gị bịawa. On the second, buru mkpa gị bịawa. Ihe ọbụla ibu, anyị ga-ebu ha ya, ma ibugharịa anya ya. Ihe ọbụla ọ sọsịrị gị ma anyị onye nwe anyị gosi. Ma ị lụọla nwaanyị, kpụrụ ya bịawa. Ma ị lụbeghị alụ, onye ọrịa, onye ọbụla ya na-eme gara gara ya wụ ndị boyfriends and boyfriends. Friends and friends. Thank you. Kpụrụ ha bịawa. Imerute n'abalị ahụ, ihe ọbụla gị buru ọrịa bịa, gị na-ebu ya aka. Gị jiri ego bịa, gị eji ego ya aka. Ọ ga-akwakọwa ya. Akpọta ọkụ ya enwekwe change o ji ala, mana at least ọ bịakwa ya aga ya nye anyị, anyị nye ya. Ya maka ihe ọ ga-edo fee ọ si si. Anaghị ana gate fee, anaghị ana gate fee. Bịa mmụọ, bịa were oche nọrọ ọdụ, zụrụ mmanya mmụọ, chịrị ọchị. Ọrịa. Chịa ọrịa, ekwela ọrịa kpagbu gị. Ihe ahụ 2018, you need to move into 2018 with happiness. Yes. That is why we titled it Chief Imo and Happiness 2018. As you come, the good Lord will bless you. We are waiting for you as you cross over to the next year with happiness. Ọbụla. Elekwala gị nke na-aka aka akụchite n'ihu. Ụwara na Wa ị ṅụrụ kai kai agụ m akụ nwa onye ara. Ị ṅụrụ kai kana. Ị ṅụrụ loi loi ụwa na agba ele bọọlụ gị na-emegote ya ka ọ na-anụgo mmụkwa. Iwu ọzọkwa ndị ha ka ọrịa ọdọ. Ọ gbawara ụmụ. Mm. Ọkụkọ bakala. Ọkụkọ si ngo. Nwere esi. Ha nzụzụrụ gị ka a ga-anọ n'ọdụ nwere shigharị ka mmanụ. Machi. Machi. Ah, Echi ah, ga-abụ ah, esi emenụ n'abalị a. Ị ga-eme m. Mmemme m. Ee, atala m gị ka ụkwa aka ahụ gomesa m na mgburu ata dịka emego m ime. Ee. Eluigwe megide ya.